ekenekwa m Igbo ndị ọma na-ege m ntị biko ebe ọ bụla na-enweta vidiyo anụ ma biko asị m ka ị kaba arụ na-ene ya kabakwa na arụ na-eshi ya ka onye ọzọ wee fụ biko sị na anyị kwuli ekwesị na ajọ ọgwụ anụ na-ebutesi n'ụlọ na-agwụ ọmụrụ na-eme omenala o ebido olibe nwa kpuchapụwa ezinụlọ o nwere ihe mere mana achọrọ m ịkpọ afa the police for their own safety ihe abụọ si eje bụ ọgwụ mgbe ahụ mgbe oke ite na-ewu Igbo bụ na-ewu udo akọ mmiri na-ewu mmadụ ya kwụ otu gbuo oke ite gbuo ebubo gbuo nke apụtasịkwa gị na nke elehe ije bugide all those things bucha now ọgwụ abịago na-abịa kpochapụ bịa gbuo nwa gị na-abụ nwa ya na-abụ anwụọla na ọ na-ajọ onye nachiago back to onye dibịa na-asị na ọ mana ihe ọ na-akọ ma ọgwụ o mere adịghị egbu mmadụ mana ịbịa underline ya the circumstances surrounding the death of the two children, the same scenario, the same story. Ọgwụ a na-agwọ ajọ ọgwụ ahụ na-eje ebute ma ndị ahụ na-eje agbu ya anụ bụ usu n'ime ya egbu ya nkịta agbu ya enwe a na-agwọ ọgwụ ka e wee kpata ego adị n'ogide dị money ma nweta ya ndị bịa gwọọlụ gị ọgwụ gwọcha ọgwụ ọgọpụ isi ya onwe ya ka ọgwụ ghara igbu ya n'ọgwụ a ka agwụrụ ọgwụ jee chụrụ ọgwụ mere gị ihe ịchọ still na-ebulu na-ana ịkwụrụ ọtọ gwụọ oke ite more than 2 million naira mahụ nke na-alụ ọrụ n'ime ya mahụ nke na ha alụ ọrụ n'ime ya ajọ ọgwụ na-ekpochapụ n'ezinụlọ ndị be anyị mala na ihe a mee nji ezogbo mfu vidiyo na nwesị oke ka m bịa kọọ akụkọ anwa before na-eplay this video because all the very obvious na ndị be anyị ada anụ ihe onye fọrọ na-agba going back to woro mana unu niile 80% of you people are criminals ndị oshi unu bụ ndị oshi oshi ka unu na-ezu onye pụtazi ozugidezi oshi ahụ gbakpuo na omenala si na ha na-protect the integrity of ndị Igbo na ndị ọcha jikwasị ha Christians ha na-achọ ebe ha ya nọ ka anyị wee na-amasachi their ego na nne ya na achọrọ m ka unu gekwa this video ntị ka unu nụ ihe ajọ ọgwụ na-eme n'ezinụlọ unu nụ ihe ajọ ọgwụ na-eme na families generations to come because the time is coming ọsọkwa gị bupụ ọgwụ ahụ na be unu bupụ ọgwụ ahụ na be gị chọọ ebe ọzọ bute ya as long as na aka gị eso ogo n'ime ya na-ewelego nne nye ya onwe ka sị gị oke na-egbu ọkụkọ eti ya taa igbugide ọlịọkụ olu eche na ọ sị gị na onye ọzọ ọkụkọ no ebini ka ọ chọrọ from ebini request nkịta from nkịta to efi from efi ọ sị gị olo na mmadụ ka ọ na-ana ndị be ake mgbasa unu ya amalị ihe mara na chụmfoju akpa adịghị eju afọ ejiri ofomfoju akpa abụọ ọgaranya jee gbabanụ mbọ ọgabaka m mbọ bụ ego nne ọgaranya si n'akala aka why not try so hard ka eburu data ọgaranya ahụ ala ka eme nwanne anyị nwoke kwu na vidiyo ọ sị na obi kuba na ha jowizaza ha ma ọ bụrụ oke ite nyere ya ego ka ọ dịnụ mgbe ọzọ ekwuchakwa na nenụ this video ka ọ dịnụ Igbo Igbo mma mmanụ ụtụtụ ọmanụ ebe ọbụla onye anọ na ọka bụ nwanne ụlọ nwoke dunu njikọ ọka ọ bụ uche okwu na-ekwu n'ọnụ n'ụtụtụ a o nwere ihe nchọ ka anyị tinye ọnụ n'ụtụtụ a na nkụzi m udu na njikọ ọka ihe abụrụ ihe tọrọ ọchị because ndị be anyị sị na anụ na-aga ọgba ajọ ọsọ agbebara ya aja egbe ọ na-aga mgbarịcha ịzụ afịa ma ọ ime ife ọbụla o buru ụzọ gbakọ ndị mere ya n'izizi ndị mbụ mere ya kedu uru ma ọ bụ ọghọm fa nwetara ya ihe na-ekwu okwu ife a wee bụrụ ndị ọke ọgwụ ndị nnekwu ọgwụ a na-eke odogwu a na-ekekwasị odogwu ka akarịkpọọ ọgwụ a na-enye ọkwa ụdị ego a ịnenekwa ọgwụ niile a na-agwọ ka iwee raa mpompo ka iwee zoo odogwu gwụkwa mbọsị o mere tinye nwoke n'isi juwizaza awa ọke ọgwụ nyere ya ego Kobana awa ọke ọgwụ nyere ya ego aka eze n'ukwu awa ọke ọgwụ and so on and so forth ndị agba ọke ọgwụ nyere fa ego na-adịkwa ebe a ọkwa destiny and it can never be changed ọgaranya bụ destiny ọka m mbọ wee ego nne onye ọbụla che destiny na ọ ga-abụ ọgaranya that
ọgaranya must locate you wherever you are, and you must become a rich man. God must connect you to that your destiny to work out. Ọ bụrụ oke ọgwụ mmadụ ejezi na deceive onwe ọgwụ enye ka ruo wee gwara oke ọgwụ asị na ọgwụ ya 100 million mba mana ya anaghị ife worth billions of naira. Onye ọbụla na isi ntutu ọ na-agwa ife worth billions of naira, onwe ego ka isi ntutu mmadụ, onwe ego ka isi ntutu mmadụ. So onye ọbụla uche ya dị ya, obedike ka na-anọ wee na-atụba odogwu aka. Kedu ndị uwe odogwu? Ọkwa ndị oke ọgwụ. In the olden days, ndị na-akịrị odogwu in the olden days go to their families and see what is happening. Ebe aka ya ga-epụta efu dị mkpa awụsalụ na agbago na agbada, nwere nke ya apụnwu nri ọnụ, ndị a na-agba ala, ndị a na-emegheri ndị a na-ezu ori, ndị a na-agba mkpụrụ mmiri na-akpagharị gbagha drọg na-ejegharị, ejide properties niile afọ akụkwa ya elepịa anya na-agba akụri na abụghị na-agbada. Oke ọgwụ. Why can't you stand on your destiny ma ebe gị na chiwu? Ọ bụrụ onye na-akpata ego, onwe ndị ọdịda ya alụ mekanik, onwe ndị ọdịda ya alụ mesin, onwe ndị ọdịda ya na-arụ ọrụ aka dị iche iche. Ịbịazi ebulu onwe gị daka na nnekwu ọgwụ ijepụta ọgwụ ka egwu oke ọgwụ ka ime nke ka ego ahụ bịa. Ọ bụrụ na chigide gị na ya na 100 years wee je gụọ oke ọgwụ ka iwe kpata ego, oke ọgwụ aka easily short 30 or 20 years from your life. Cut one off immediately. Onwe ndị Chineke dere ụwa mgbede, onwe ndị the destined to be rich, but na dere for ụwa mgbede. Onye dere ụwa mgbede ife sọlụ ume na younger age, that money will never come. Iwezere iwe je ka ije bute ọgwụ, ara Chineke dere gị ya nọ cut one. Ebe ịchọ ka ọgwụ nyere the money, ọgwụ nyere the money na anya ike, ndị na-anya ike ego niile na-achịchị nwere nke ya bara ụmụ uru. Ụfọdụ ka ọgwụ ego ya abata ụmụ ha nọ n'ihu na anwụsịsị. So si biko ka ji nwayọ. Onye a na-agwa okwu ọgwụ, onye a na-ebunye ọgwụ ya na-ajụ ajụ na nwere nnukwu ọgwụ ọrụ mmadụ gwọ n'ụwa na nwere effect, nwere oke ọgwụ ọrụ na-egwu n'ụwa na nwere ife ọ ya eme in the nearest future. Ọ nwere ife na nwoke pụrụ je ka arụ asụ nwoke ka ilo na-egbu ya, ọ dịwagala onwe ya iche. Mana ka iji bute ọgwụ iwere ọgwụ sụwa afịa, iwere ọgwụ mee nke ife ọ na ka ọ na-ekwu etu o si bute ka o esi wee mee gịnị bụkwara ya, maka na onye ekwesị wute isi bịa bere isi ka na oke ọgwụ na ọbara. Ị na-anụ ozi ya na-apịa maka na share button ka ezu oke wee na-anụ ozi ya. Biko ife abịa ka anyị zụọ azụ, abịa ka egbuo ka m gwa gị nke a privately and separately. Ọ bụrụ na ị nwere ife dị ka infection ebute na nwoke mana nwaanyị atagolo nchara, WhatsApp me 08064946309. N'ike nke Chineke ga-enyere gị aka ka ị nwekwala onwe dịkwa ka nwoke si adị maka nwaanyị si adị na mbụ. Ekene m, daalụ.